Nwanne m nwoke bụ nwanne mama m ji m wee mele ọrụ for 10 years. Ọfụma okolobịa sị m na mami ya mụrụ ya n'ụlọ ịghọtago. So wee mụsịa anya ya wee nọ n'ụlọ wee na-eto. Ọ sị m ịmago nwa amụrụ n'ụlọ na ya jikwa aka ya na-akwụla onwe ya ụgwọ akwụkwọ na ya nọ na praịmarị 4. Nwanne mami ya nke mami ya tọrọ mmadụ wee tọ mmadụ na-abụ wee tọ wee bịa wee sị ya na ya chọọ ịkpeji obodo oyibo. Na this guy ya na-agwa anyị na ọ n'obodo oyibo mana ndị mmadụ amara ife ọ na-eme n'obodo oyibo and ndị mmadụ amara obodo oyibo nke ọ nọ na ya. A na-ajụ ya obodo oyibo ebe ọ nọ, ọ sị na ya n'obodo oyibo mana o kwere agwa ndị mmadụ ebe ọ nọ, ịghọtago, like the particular country ọ nọ na ya. Ya wee kwelụ maka na ọ sị na ya ga-azụ ya n'akwụkwọ maka na ọ fọkasị ya struggle na-akwụrụ onwe ụgwọ akwụkwọ na-agụ akwụkwọ. Ịmagonu nwa amara ebe nne ya nọ ya na struggle wee sị anya soli ya lụ onye a ga-azụ ya n'akwụkwọ na akwụkwọ afọ ka ya ji wee soli ya wee jebe. Ha wee jebe obodo oyibo wee lụọ wee bụ na Ivory Coast ka ọ nọ na ya. Ya wee sị ya ma ebe bụ obodo oyibo, ọ sị ya ee. Ya wee sị oke ya na abụ wee nọrọ n'ihe anụnwa mee na 2014. So wee bido wee megbu ya ka ọ na-emegbu ya ya na-echekwa bọsị ya ga-ebido akwụkwọ ya na-asị ya na isi na ị ga-azụ ya n'akwụkwọ ka ekwe n'ihe mezie na ọgbakwa ya nkịtị. Ihe a megide abata 2016 ya wee sị ya na ọ bụrụ na ị chọrọ izi ya n'akwụkwọ gị kwa n'anya ka a nabakwa na ọ bụrụ ife gị na ya na-agbakwulu ka ị na-emezi. Ọ sị ya eni ya kpọtara ya ka ọ gbalịa abọyị. Ya wee sị ya na o nwere ka isi wee gwa ya na ọbọyị ka a ga-agba ahụ na nke nwa bụ ntị izizi. Ọ sị ya eni ya kpọtara ya ka a gbalịa abọyị ya mgbabalị abọyị. Ọ sị m enye n'anya ka ekwe n'ife a ga-eme. Ya wee kwelu wee soro ya gbaba abọyị na-anọrọ ya na shop oge ọbụla na ya na-anọ na shop ya. So kwa na ife a na-aga mana o kwelie nkwa na ya ga-esetụlụ ya na 2021. Ya akwakwala regardless the time. Ya ka azụgideli afịa ruo 2021 wee sị ya broda biko gị setụlụzi anya ya ife gị na ya na-abọkwuru. Ọ sị ya ee n'ife anọnwa bụ family business n'isi mkpi ka dị na-akpa mkpi. Ya wee sị oke ka isi mkpi si wee kadụ na-akpa mkpi na nwoke ka ya bụ ịghọtagodo onye ọbụla ga-enwe ezinụlọ nke ya. Ịghọta ụdị ife anwa. Ọ sị ya na ya agwa gị n'isi mkpi dị na-akpa mkpi ya ewele aka nne ya this guy ọjụ wele aka ekpe ya ọnya. Ọpọnụ mmegbu niile this guy na-emegbu ya nya na-edi na-enega anya fụ that na this guy achọrọ inyeli aka maka na onwego onye ọzọ kpọta bụ nwanne nke afọ n'ọnọ nlefe ọya ezise na ya ma nnọzi na ife abụrụ ife a ga-eme ndị na this guy anara achọ onye ọ ga-enyela aka mana ịmagolu ya nwa nwa okpuru nwa ogbenye mmadụ ya nọ lụtada isi ebe afọ. So nke afọ na this guy achọrọ inyeli aka maka na ọ na-agba eme onye ego ya ejebe afịa na Abidjan ịghọtago ebe a na-eje ebute afịa ya elu ebe afọ sọtụba afọ another business ịghọta kịta ya wee fụ duto na ndị mmadụ trust gị ya bịa gotesi afịa nke o nyere ya ya agwafa hapụ inye afịa ya lesie nya ya abịa afịa ọzọ ka ya nyefee ego fekwalo ịgbagolu mmadụ gị na ya na-abụ na-emekọ business like gị ya butekwe dị afịa maka na obele ife ka ọ bụ nyezonye na shop nwanne ya nwoke na-elezi obele na-enyechighe ya ego na-edobekwezi ihe ya nwetara na ya on his own na nwanne ya nwoke amara maka ya. Ife a na-aga mana ebe ya na-azụrụ nwanne ya nwoke afịa na afịa ọ na-azụ akwụsịrị ọtọ na ndị mmadụ na-eje ezu motosaị ka mkpọ onye otu afọ ha zụsie nye ha ebutelie ogbukele akwa ifugo nya motosaị nke ezulu n'ori cycle ịghọta na fa butelie the machine nye bulu the machine jee dọbakwa kwa ịghọtago. O wee lụọ one day ofu oge wee butelie the machine ya wee nakwale ya machine dobe mana ya mụrụ na nke a ga-apụta na nsogbu eke wee bịa wee bulie ka eke bịa bulie wee luo na station ya wee kpọọ nwanne ya nwoke sị ya na nnekwe ọ sị okene ha na-abịa nye ekwukwe n'ebe m ya wee nọrọ ebe afọ wee bịa wee sị anya nwakwana nwa gwa ndị eke anything na ya na-abịa ya nọrọ ya wee kwalụ chekweli na ya na mmadụ kwụ. This guy wee na
wee kpọchila na-akpọzi ya na fonu na epikini wee lụzie na shop ya maka ọ dị ejebu shop wee fụ those goods ya dọba ebe afọ ịghọtago wee lebe destin ka ọ bịalụ na steshọn na ama ife ome fon ya ka ọ gba mbọ welu fon ya esizie ya wee nọla ebe afọ chee nwanne ya nwoke na-enyocha chee nwanne ya nwoke na ana chie n'etiti na abụọ na afọrọ ya ewee kpọpụ ya kọt ya wee lụọ kọt so wee sị na ya gwakwala getiman bikos o nwere onye na-anọ n'esteti ebe afọ ya gwala si ya that day na ọ bụrụ na fa bute datin ya gwafa na ọ ga-anọrọ ịghọtago n'ọkwa destiny bụ ife zọlianụ n'ọkwa destiny bụ ife zọlianụ ewee kpegide kpesi ewee si ya ma stel na ọ ga-anọ 1 month ewee kpọchie nye na ya nọ 1 month n'afọghị nwanne ya nwoke na-anụghị anything from this guy ya wee nọsị ya wee pụta wee jụbịa wee sị ya kedu ego m kwenu kedu afịa ndọba na shọpụ gị ọ sị egwu adatị ya na-afịa ka ọ bụ na-afịa ka ọ bụ na eme n'enume na ana je wetali ya akwụkwọ elu okpegide kpesi ịgbagolu asị nọ maka na ọ nọ na shọpụ ya wee na-azụ afịa afọ na fancha niile ka bụkwa nke ya na onwere ife ekpete destin sọkwana ya ndị aka na mgbe ya pụtara na ya sị na ya ma nnazibie maka na ihe a bụ 4 times akpụgolie akpọli ya nwanne ya nwoke disapia ma mfụzi ya tagide afụfụ tasịa chigetekwa ya kontinu kwa ya wee nazia na nke enyi ya nwoke akwụgheli ọnụ ọsị ya na ya ga-ebunye na njanya mesie enyi ife na ife a ga-eme ya ma ndụsị mma ọsị m nne ka a na-agwa anyị ihe a kịta na fonu mmadụ ka a ji were agwa anyị ihe anụnwa onye ya gbara ọsọ na nke na-agbagharị maka na ndị niile ya bụla afịa na-achụghalị ọhụ ịghọtago andị na o nwere onye a ga-akpọ n'aka ihe a mere na ọ gwara bamia na o nwere onye ọgwa bamia kwugheli ọnụ ma mgbe ndị ọzọ a na-akpọli ya agbọchie ya ọnụ ịmagolu nwa okpuru kekwenife mamia ga-eme agwabi ya nne egwu ya nne ya gwa etu o si mụta ya gwa ya nne agwa ibie mamia nwere ọnụ okwu ọsịmọkwana ya na kịta na ya na-ezogheli na ife a na-achọba ego ya ga-eji wee na Naija n'ọnya bụ ife a na-achọ ọsị m nne mana ya naluo Naija na ife a ga-eme dis guy ama ndọsị mma na ya ga-atụ ya n'alụ nsị na ya tụsị anya n'alụ nsị emeghị ihe o kwesịrị ime na echebirikwe mgbe ọbụla ya ji wee fịa anya fana abụghị na-afịọcha ọsị m ọkwa efu na ewegolu nwanne tufuo na 10 years of his life ka dis guy jirete gbalie na ọ bụ na ọ hapụrụ ya na Naija na ya ga na-ata afụfụ na-azụ onwe ya wute oke ọbụla mamia na-eweta ya na-amaneji akwa ịghọtago ya ka na ịma hafa anya nọgo kịta wee nọkwalụ n'elu ya na-achọ ka o memi na-enye ndị mmadụ na-achụgharị ya akwa ifugo ọsị bụ mụ gwakwa ndị na-eme bọyị o mụ gwa ndị na-eme bọyị n'ime bọyị kịta enwerozi isi they just use you and they hapụ gị ọsị m nne and mụ gwa ndị ọga na fa mara ife na-eme ha mgbe ụfọdụ maka na ya ma ndị o regardless na ọbalị ya ka ọ bụ na ya ma ndị na o megidere enye ihe anya wee nweta onwe ya na Naija na ebe nye afụrụ ọka ya ma ntinye ọkpa achọrọ m ikwụsị ife dis guy gwa ma ọ ga-eme dis guy mana ife m chọrọ ikwu bụ ebola ọga setụlụ ọnwa bọyigo setụlụ ọnwa bọyigo ọ bụrụ mmadụ niile ga-edi o ọ bụrụ mmadụ niile ga-edi ma gị bụ madam ga na-ekpọta nwa mmadụ emegbusie ya achụpụ gị ya ịgba nkịtị achọ dị gị afụghị ma onwe ife ma edi gị gị nwa ga-anọkwala zọba ụmụaka gị nwa ga-anọkwala taba afụfụ gbafu ụmụnne dị gị agbachasịa gị ntị fụ na ọ bụrụ sọsọ gị nwa nwere ife niile dị n'ụwa maka na nkwụsị efe dis guy gwara m ebe a o nwere ike pụta ife ọzọ ebola ọga setụlụ ọnwa bọyị gị tụma ịgbanye nye haf si emesie ka inyekwa ya ọzọ ma ịkpọta nwa mmadụ 10 years 12 years 8 years ọ nọsịa kọbalị akụkọ mma ngazi na ndị ya dị etu ka a ga-esi nọgide ife ọganyala nwere ego ọ nọgide from A to Z ọ daa flat aka ya eme onwe bisi galagala gịnị ka ịma na-eme yara mana ọnwa mmadụ idoro kpọchasị anya aka chụpụ gị ache na odigo ọ bụrụ mmadụ niile na-edi o ọ bụrụ mmadụ niile na-edi onye ọbụla gbara ọgwụ ya ṅụọ who knows unu food iwodu this guy n'obi o wee na-aba si na ife achọdebe ebe ego ya ga-eji wee na ya nwetara ego ya ga-eji wee na o na ya ruo Naija na ife ga-eme this guy ama ndọsị mma ọpọnọ nga niile ya jesielie ka akụbaziali aka
ka ọ na-ana thank you na ya ma njikwa onye mara ife ọ ga-agwa ya nya gwakwa ya kịta ịghọta na ọnya tụọ ọnya na-alụ nsị ka onye ahapụzi anya nnọọ gbara ọsọ na ba Naija maka na o sị m na ya nọrọ na ndị niile ya gụrụ afịa nwere ike itinyekwu na nsogbu ọzọ o nwere ike ya bazia n'ime m ya pụtara ewere ike ife ya gwalụ getimana na akala ịtụ ya nga na nke kala ịga wanyị na nwanne ya nwoke nọ ya wee nata owe chọ ka abịakwa gbakwali abọyị ọpọ n'elu ego afọ niile ya ma mmie na isi onwe ka a na-azọzi kịta na-ezogheli ebe niile na-epiogeli maka na ya ma gịnị ya na-enyere nwanne ya nwoke aka na nwanne ụfọdụ abụrụ nwanne na ya amagolo na fa aka ere ya na ya nọgide wonde ekpe ọnya sị na o nwere ife nna gị gịnị ya na-abọ n'azọ gị chọsọ hapụ ya setụlụ ọnya ka ajebele onwe ka achụba nke edo ka nwoke but no ada asị onye maala ife pụọ n'anwụ o ada asị onye maala ife pụọ n'anwụ so nwanne m kedu ife ilo kedu ife ọdụgụ ka this guy mee na gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu this guy aka iji ma ife ọ ga-eme ma nyekwazi alụba aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ